ya bụ akwụ isi akwụ na-achara acha ya egbuturu n'ike then egbutuo n'ike ịma na ọchara na-acha na ị na-anya ị ga-afụ akwụ white akwụ ihe ndị be anyị na-akpụ ya bụ ọkọkọrọ kamera bịa nso weta nso bịakwuo ewere ya ọkọkọrọ ọ na-atọ ụtọ nke a dana bụ akị isi aka egbutu na-atọ ụtọ mgbe anyị dị na ụmụazị asị onye obodo asị ihe too na vileji onye ka anyị si atị ya mgbe ahụ ya na ịta anyị ịnụ ụtọ akụ kọkọrọ gwabubie